Ụmụ Igbo ndewonu, unu abọọla chi. Isiokwu anyị taa ga-abụ akpaala okwu ya bụ idioms, agba nke abụọ. N'agba nke mbụ, anyị kọwara akpaala okwu dịka okwu nka nwere echiche miri emi nke na-etinye nghọta dị omimi n'okwu Igbo. N'isiokwu anyị taa, anyị ga-edepụta ụfọdụ akpaala okwu malite na nke asatọ. Nke asatọ, ọ bụ edi. Nkọwa ya, ọ na-arahụ ụra nke ukwuu. Nke itoolu, ọ tara isi mbe. Nkọwa ya bụ na o siri ike. Nke iri, nwata ahụ kọchara nku anya ya. Nkọwa, ihere anaghị eme ya. Nke 11, Ngọzi bitụrụ mma aka. Nkọwa ya bụ na Ngọzi mara mma nke ukwuu. Nke 12, ọ na-eme aka ntụtụ. Nkọwa ya bụ na ọ na-ezu ohi. Nke 13, ha tara arụ ntị. Nkọwa ya, ha gbara izu.